Ilanya number the Gafuna, the people of Nchatancha Juro. Tatabo Bossi Saturday. Tatabo Bossi Saturday. 17th of February 2024. If enough, up on the Madoka Gasser. Kahabia Labia clear. Everything just like that. And I know Obia de Nchatancha Nchatancha Nina, we were in Afria. He had Babo Ndine Kotiara. In Afria. Maka no so na agriculture maka. No na akọpụta ihe n'obodo no ya ka mma. Ogene ka gọvanọ chọrọ ka ụmụ nwaanyị mee ma ndị nne ndị Nchatancha, ogene ka ọ chọrọ ka mee, ọ chọrọ ka gubuche ndị ọbụla. Ị na-afụ? Ihe a bụ ugbo ebe ụmụ nwaanyị Nchatancha kọsịrị ihe. Ogene na-eme. Ị na-afụ ya? Ha bịara bịa jide ihe niile. Ihe a bụ anyị Nchatancha niile. Ma ebe ndị mmadụ lụrụ ụlọ, ma ebe ha kọrọ ugbo, otu a ka o si makicha ụlọ ndị mmadụ. Maka gịnị? Ọ sị na ha na-arụ New Enugu City. Iwe na-ewe Nchatancha niile, the indigenous of Nchatancha obi adịghị ha mma. Iwe na-ewe ha ncha. Ha sị mba na ya bụ mkpagbu adịla na ha chọrọ ya. Ha wee na-agwa the state government, Enugu State Governor, na ya bụ ihe na-ewute ụmụ nwaanyị na ndị nne na ndị nna na ndị ị na-anụ ka nwaanyị na-eti mkpu. Ị na-anụ ya? This is to show that the people of Nchatancha are not happy. And what we are pleading to the government is to look after it. To know that the people of Nchatancha are suffering. We are begging the state government. We are begging the governor of Enugu State to please look into this. Are you seeing it? The people of Nchatancha are not happy, and that was the reason the people of Nchatancha are begging the government at least to give them a portion, to live small, because the people of Nchatancha doesn't have land. Nchatancha niile na-akwa akwa arịrị, ha na-ebe akwa, ha na-eri uju. N'ife gọọmenti na-eme ha dọrọ ha mma. Ọ ya ka ha ji elu. Nekwe? Ị na-afụkwa ya? The state government ka ha lapụ ife na-eme. Ị na-afụ? Ị na-afụ? Obi adịghị ha mma. Obi adọrọ ndị Nchatancha mma. Ndị Nchatancha niile na-akwa akwa arịrị maka na gọvanọ akwalisigo ana ha niile wee wekọta obodo Nchatancha niile wee chọzie ka ha chụpụ ndị Nchatancha na be ha. Nchatancha niile na-akwa akwa arịrị, na-ebe akwa, na-eri uju.
like I said before, the people of Nchatancha are not happy. How can they be happy? Why the Enugu state government demolishing their building, demolishing their farm? As you can see, everywhere is demolished. Are you seeing a demolition caterpillar? The land of Nchatancha Nike agwụsigo. Governor wele ana Nchatancha Nike ebe ka ọ chọrọ ka Nchatancha wee biri. Ebe ka Nchatancha ga-ebi. Ọ na-agwa gị na ife dị ebe a niile. Ife akalili otu obodo. Look at Nchatancha Nike o demolish chego everywhere. O mebichara ihe niile. In Africa, that is the reason the people of Nchatancha are not happy. Hani eriuju na akwa alele. Say, kadi ebe the government teacher ka ha nọrọ. Yes. Ebe ka government teacher ka ndị Nchatancha biri. Ndị Nchatancha na ebe a na eriuju na akwa alele. Kadi ebe teacher ka ha biri. In Africa. In Africa. In Africa. The people of Nchatancha na-ebe akwa, ha na-eri uju.
Gịnị kpatara ndị amị ji wee gbuo unu egbe gbuo unu tia gas? Nso ha makụzi n'ụlọ na-asị anyị na anyị gafee ga-echi ndị ha lụrụ ụlọ anyị na anyị ejighị egbe na anyị ejighị mma na ọ bụghị ọgụ ka anyị bịa gahapụ ịma akụ na anyị ebe a ka anyị bidozi wee gbawazi egbe gbawa anyị tia gas enwe okwu ma anyị ga-enwekwa egbe anyị ji mgbe ọ gbachara unu tia gas gọvanọ abịachago wee bịa gwa unu okwu ka maka ndị na-achị obodo Nchatancha Nike o nwere otu atụ wepụtakwa okwu gbasara ya ha na-ekwukwa okwu ka ha plan ya na anyị ọ bụ ya ha na-ekwu ha plan ya n'ụlọ ka a na-emebi ụlọ ọ dị mma mgbe m na-agbagote ebe a ka m fụchara ụlọ elu bụ ndị ọma akịla ama ọ makịchara ya red and ọtụtụ ụlọ dị iche iche nke m gụtara ihe dị ka 234 buildings both upstairs and downstairs wee na-ajụsị ọ gịnị bụ isi iwe gọvanọ gịnị ka ọ gwara ụnụ na maka ya mere o ji akpalichara ihe ndị a Yeah, community depends in all Ugo. Yes. I've been at civil service in Nchatancha Nike. I know. No government presence in Nchatancha Nike. No way. I think all you but I have food crisis in Nigeria. Every good day government I not share to our farm. Government in Nigeria I not share to our farm. Now, about the farm, here Peter Governor in Nchatancha welcome. Equally active. No conversation, no negotiation. No government is accusation. Then we rules and procedures of accusation. If you are in accusation, for this kangaroo accusation, thereby you take all the whole land, the whole ancestral land where people are living. Their lands have been demolished. Already. So the demand of Nchatancha Nike is their fundamental human rights. Yes. What they demand is fundamental human rights, right? Yes. Your government. Why don't you get your own? Popcorn na 5,000 added there. If Popcorn has a got your extra 5 or got your extra 2,000. Man, you don't have any. See, they have been or the Panama. Come back 3 weeks ago. What ever be a one Yama to put in Nchatancha Banana, ever have one. After the Chalaba, what you have one. Yaga Rosa, Yaga, Abapuan, we did not see on Hagame. Since that wrote that, all the zero. If you have half forever, 87 days are run all the you get money a central land there. No money, nothing. It's here a central land. People can judge it. Also, a governor to see near 7 days to seek on your bona way on here. On any compensation on your the people of Nchatancha. I want to go I pop within the next 7 days. Can they get up 7 days? Government within 7 days. Enugu smart city, new Enugu now Obodo na only registered at 30,000. Yes. Yena rolia new Enugu. My hand were Boho na befa. And I went secondary school. And I went hospital. No good road. Nothing. I used to fit and back. I will go Yem if you be young, no look by you, Jim. The back when I no fine enough. I haven't get a day, and while I even get a if you have to stop, then we get the
ngede bịa dere akwụkwọ onye akwụkwọ m n'ụlọ m kwafu ojije 7 days ma akwafu 7 days mana akpọpụta na agụ anụ niile dịbe Nchatancha igwe ochewole gịnị igwe ochela anụ niile dịbe Nchatancha wee bụ na-amaga. This is Ọzọ Prince Chukwubuzomba Akajiọfọ ndị Igbo. Anọ m n'etiti ala Nchatancha niile na ebe His Excellency Gọvanọ Peter Mba ebe ọ na-edemolish ana ndị Nchatancha niile. And ịbịa n'anya dịka ngosigasị n'ụlọ ana niile ị na-afụ kịta bụ ana Nchatancha. And ọ bụghị na ọ bụ naanị ana Nchatancha ka ọ na-edemolish, kama na ọ na-edemolish kwa both ma ebe ụmụ nwaanyị Nchatancha si akọpụta ihe olili. Ụmụ nwaanyị Nchatancha enwere ihe ọzọ ha na-arụ ọ site n'ọrụ ugbo ka ha si eri nri. And site na ya bụ ọrụ ugbo ha si eri nri ka ebe ha kọsịrị ugbo na ebe ha kọrọ akpụ ma ebe ha kọrọ ede ma akwụkwọ ofe ma ihe dị iche iche wee bata n'ime ebe a wee kpalisie ebe niile ọkwụnụ na afụ ya. Ọ kpalisie ebe niile ọ ya mere ụmụ nwaanyị Nchatancha ji pụta taa na-ebe akwa. Tata bụ Saturday 17th of February 2024 and the people of Nchatancha they are not happy. Ha na-akwa akwa alịlị, ha na-eli uju na nke kasị njọ bụ na gọvanọ batara na be ha wee sị ha kwapụ na be ha wee jide ụlọ niile ha lụrụ wee makụcha ya na-edomolish ihe ofu ofu. And ogbu a niile na-ele anya bụ ebe ụmụ nwaanyị Nchatancha na-akọ ọrụ ugbo. And ife ndị a niile na-eme gọvanọ onwere mgbe gọvanọ ji wee nye ha any compensation. Onwekwana mgbe gọvanọ ji wee gụsị ha anọ ọzọ bụ ebe ha ga-ebi. Onwekwana mgbe gọvanọ ji wee kpọrọ ụmụ ha tinye ha n'ọrụ ma ọkwa na-azụrụ ha ụmụaka ha n'akwụkwọ. Mba, gọvanọ anaghị eme ya. So ọ ya mere ndị Nchatancha niile ụmụ nwaanyị ha ndị nne na ndị nna ji wee pụtasị mba ihe abụrụ ihe ha na gọvanọ kpara ihe ha na-eme. And ife a niile ọ bụrụ na o wepụcha ihe a niile ị mara na ndị Nchatancha ga-akwapụ na Nchatancha n'obodo ọzọ ga-biri. Ọkpụnụ fọ na ọ dịghị mma. Biko the government of Enugu State anyị na-arịọ unu ka unu nebele ife na-eme n'ala Nchatancha anya. Unu banye na Nchatancha nebere anya na ụmụ nwaanyị anyị anwụsịgo. O nwere ndị ji because of the demolition a wee nọ n'ụlọ ọgwụ taa. Ọtụtụ ndị kọrọ ọrụ ugbo o demolichichara ọrụ ugbo ha ji n'ihi ọrụ ugbo a wee gaa nọrọ n'ụlọ ọgwụ. Ụfọdụ nọ na-anara drip, ụfọdụ bụ ndị fentịrị, ụfọdụ bụ ndị nwụrụ anwụ. And ka anyị na-ajụ ajụjụ ka anyị nọkwa wee chọpụta na ụbọchị nke ọzọ ha na-akwalichi ihe niile ka ụmụ nwaanyị pụtara wee sị mba na ha chọrọ ya. Ọ nọ n'elu na ụmụ nwaanyị na-ekwu okwu ya ha wee bido gbawa ụmụ nwaanyị egbe gbawa tia gas. Oke ụmụ nwaanyị ahụ ọ na-agba tia gas ka m na-ajụ gọvanọ biko ọ bụrụ nne gị ka ọ gbara tia gas obi ga-adị gị mma. Ọ bụ nwunye gị ka ọ gbara tia gas obi ga-adị gị mma because onye mara ife ọ ga-abụ mee ya owute ya emeni onye ọzọ. Biko ife anyị na-achọ bụ ihe ga-eme ka ala Enugu steeti dị mma ka ala Igbo niile dị mma. Anyị achọrọ ihe ga-emebi ala Igbo ma ọ mebie ala Enugu steeti. Ala Nchatancha niile ọ chụpụ kedu ebe ha ga-ebi. Ọ ife a ka a na-arịọ gọvanọ Peter Mba biko onye na-ekwu bụ Ọzọ Prince Chukwubuzomba Akajiọfọ ndị Igbo nke abụọ Ọzọ Ementemimo nke mbụ n'ala Igbo niile. Biko I'm begging on behalf of the of Enugu State biko ka ị nebela anya n'ihe na-eme n'ala Enugu State n'ala Nchatancha niile na Nchatancha niile na ebe ha bi efu na onwe ụlọ dị ebe a chachacha na ndị Nchatancha niile bụzi n'iro ka ha bi. Anyị sị na ọ dọrọ mma ndị bi n'ụlọ ọ nọ na-akpalicha ụlọ ha ọ dọrọ mma biko nebere ya anya belapụrụ ha ebe ha ga-esi wee na-azụ ụmụ ha na ụmụ ha. Biko nọ ife a ka m na-ayọ wee sị ọ ga-adịrị ụlọ na mma dịkwala ndị Enugu steeti na mma dịkwala ndị niile na-achị Enugu steeti bụ ndị ji ezi obi ha na-achị Enugu steeti na nke ọma. A sị m na ọ ga-adịrị ụlọ na mma. Ọ ka bụkwa Ọzọ Prince Chukwubuzomba Akajiọfọ ndị Igbo nke abụọ Ọzọ Ementemimo nke mbụ n'ala Igbo niile. Ọ ga-adịrị ụlọ mma. Ndewo. Ịbatazie na Enugu steeti ihe dị egwu mere mee ihe dị egwu mere